African Bank ekwuena na ha ga-esite n'amụma nka na ụzụ nke akpọrọ Banking Technology Firm wee kesaa ego bụ nke ha ga-ekesara ndị ọrụ ugbo n'ala anyị bụ Nigeria iji wee nye aka ka akwalite ịkọpụta nri n'ebe ọ dị ukwuu. E kwuru na nke a bụkwa iji wee nyekwa aka wee nwee nchekwa nye nri a na-akọpụta n'obodo anyị bụ Nigeria. Odeakwụkwọ ukwu Africana Bank Oliakụ Madeleine Winkler mee ka amata nke a n'Ọka. Onyinye Agụbeze nọ ebe ahụ ma weta ozi a ka anyị sonyere ya. Oriakụ Winkler gwara ndị ọrụ ugbo nọ n'Anambra steeti na ihe njiri wee nye ha ego mgbazinye ahụ bụ ka o wee gbaa ha ume ịnachighe n'ugbo ha n'ihi na e nwere ọdịmkpa ịkọpụta ihe oriri n'uju dịka ọ na-akọwara ha etu a ga-esi gbazinye ha ego ahụ nke gụnyere imepe ụlọ akụ na AFRICUNIA Bank ebe a ga-akwụnyere ha ụgwọ ahụ. Oriakụ Winkler kwukwere na ya bụ amụma bụ maka ndị ọrụ ugbo niile ọkachasị ndị si na obodo ndị emepesighị emepe. Ọ yọrọ ka gọọmenti Anambra nyekwara aka ka e wee nwee ike fụ na emere nke a nke ọma. Maazị Festus Obidozie onye bụkwa onye na-azụpụta ndị na-ahụ maka ya bụ amụma kwuru na akọmọrụ ugbo bụ ihe dị mkpa bụkwara nke na-eweta ego. O kwukwaziri na ihe ndị a na-akọpụta n'ọrụ ugbo bụkwa nke a ga-agba mbọ hụ na a na-emepụta ya site na ihe ndị ahụ anyị nwere n'ụlọ. Wee kwuzie na ya bụ ụlọ akụ ga-enyekwa ihe fatịlaịza nakwa ụmụ akụrụngwa ndị ọzọ a ga-eji wee gbochie anụmanụ imebisi ihe akọrọ n'ugbo. N'okwu nke ha, onye nchọpụta Nnewi Entrepreneurship Initiative Reverend Father Augustine Obiagbasọgụ nakwa onye isi oche All Farmers Association nke Anambra State Salio Ụkatụ nakwa onye National Financial Secretary ndị ọrụ ugbo na-akọpụta ji Chief Obiajurunwoye nabatara ya bụ amụma wee nye ndị ọrụ ugbo ahụ ndụmọdụ ka ha were ohere ahụ wee mepụta nnukwu ihe ga-abara steeti a nakwa obodo Nigeria uru.